I biach to go as I'm on Charenka, coach Dabamana, I bap you also Makumi Hemegasari, Nizua, I know, Ndi, maybe won't Katie team, na lie, Yabo, Ebem, Nke, Uku, Awena, Nonam, Ha Hazigiu, Gehibe, Ngaraba, on all Logana from Mepo, na Libo, in Cap or Southeast. Development Commission. How to I icheta na no mara na o go ga na timpu na etisi ikpu etisi ike na ekusi ike maka na emere ndị ugwu mere ndị ọzọ kezi ka ọ ga-esi buzi nke anyị n'ọzọ mazi ka nke ihibere ugbu a emere maka ka e wee weta ndị Igbo ka ha bịa ya aka ka ọ bụ na ọ ga-adị maka na Oka abụchabeghị iwu mana ahazigo ya na onye isi ala bee ya aka amazi na ọ bụ iwu na ndị ọzọ ndị na-anọchite anya ndị ọzọ nke ndị nta n'etiti hazicha ya achịkọnata ihe ọ na-ewejere onye isi ala beezie ya aka amara na ga-abịa ya aka fụzie na-ewegoro ngalaba ụlọ ọrụ a ga na-amapụta ego a ga-eji wee na-edozi ala Igbo ka o wee dị mma. Amechi, kedu oge ị nụrụ na emere nke a, kedu ka o si dị gị n'obi, kedu ka ị si fụ ya? Maka ala Igbo anyị ịma na ka m gwa gị eziokwu otego anyị ji wee na-asị na akụruo n'ụlọ ọkọnụ ebe oshi mara onye nwe ndị be anyị etego anyị nọ mba ọzọ wee na-emepe ebe ahụ maka na ndị Igbo na-adị na-ekwusi na ebe onye biko na-agwachi mana anyị gwachigide chefuzi ebe nke anyị gwachi ebe anyị bi waye ebe anyị si ya bụ onye ọbụla na-ekwu okwu ka a ga-esi wee chịkọọ ihe ala Igbo dịka akụ na ụba, ihe na-emepe obodo, ihe na-eme ka ndụ dị mma. Onye ọbụla na-achịkọ isi ọnụ, ndị ọbụla na-achịkọ isi ọnụ si ka ha mee ụdị ha ọ bụ ihe atụmatụ nke a na-eme ugbu a. Ọ dị nke mana iche na ọ ga-ewisi maka na ụfọdụ na nwa nwere ugbu a ọ ndị etiti atụgoto ya kweta na ụlọ nke a mana tupu ọ bụla iwu ehibe ya ịma na aka wee ije ọ ga-eje ịma na ka o si wee dị ndị ụlọ omepe iwu bụ ndị nke ukwu ya nke senate na-ekwu ya mana ọ bụrụ na aka ma ọ bụ na ndị gọọmenti etiti onye isi ala abịa o nwere ike bịanye aka mana o nwekwa ka ha ga-esi mmadụ eduru gị na-aga ije wee na-atinyekwara gị ụkwụ na-ada. O nwere ka ha ga-esi ọ bụ na ha enwere echiche ka ha mee ka ha kwado ya bụ ihe amakwụ mana eme ya ọ bụrụ iwu ọ bịanye aka enyeghị ihe kwesịrị inye ha ibe ya rụọ ebe kwesịrị ịlụ ihe ihe ha ga-eji na-arụ ọrụ. Ahọpụta ndị gaa na ebe ahụ hazie ihe mapụtara ha ego ha kwesịrị iji wee rụọ ọrụ. Ndị akwanụ n'ebe ahụ bụ ndị ga-achịkọ ha jide ọfụma were a wee rụọ ọrụ nke ọma. Ya bụ ife eruo ụlọ ruo ana onye ọbụla afịa n'anya metụkwana ya arụ matakwa na o nwere ihe bata na be anyị maka na ihe a bụrụ na mbụ wee bịa dị na mgbada ndịda anyanwụ mgbada ndịda obodo anyị na South ewee mee asị na ndị otu agha nnupụ isi emebiela ihe karịa n'akụkụ mpaghara ugwu Awụsa ka ewepụta ihe a asị na ọ kwesịrị ekwesị maka na ndị abụ ha bịa ha gbuo ụlọ ọkụ chụọ ndị mmadụ gbuo ndị mmadụ mebie ha ekwerọzi ya nọrọ ebe ha bi ka ọwa ugbo zụwa ahịa rụọ ọrụ ha bie ndụ ha ka ha kwesịrị ịbịa asị ka enyere ofe aka echefuzie na-ewe ebe ebu ụzọ n'ọgụ ememitara ndị mmadụ mebicha ihe akụ na ụba. Mana ana m echeta na akụkọ kọrọ na ka anụchara agha anụ na mpaghara akụkụ ọwụwa anyanwụ ya bụ agha riri ọtụtụ isi ndị mmadụ
na akụ na ụba akpọfuru akpọfu erika wee mechakwa mgbe a sị na ya ebie asị onye na-aba onye na-aba wee sị na ihe mere bụ na o nwere onye meriri na onye na-aba onye na-aba na a ga-eme ihe a ga-eme ka o wee bụrụ na akpọghachitere ndị Igbo azụ wee wechitekwa ka be ha si wee dị wee rụgharịa ihe mebiri emebi. Mana mgbe a na-ekwu ha ndị Igbo na-ana ndị tinyere ego na ụlọ akụ o nwere onye kwere nyeghachi ihe o nwere n'ihe ya bịara basị nekwa na ihe ka onye ọbụla ga-eji wee na ma ị nwere nke karịrị ya mmaji kwuru mmaji o wee bụrụ na etu akụ bịansi wee dakwasị ala Igbo. Mana ndị Igbo wee bụrụ ndị nwere mmụọ ada anwụ anwụ wee chiri aka gbado n'ala were ụkwụ gbado n'ala were obi ha niile tinye na etu a ga-esi wee nachite azụ wee bụrụkwa mmadụ. Ya na-agwa gị omero 10 afọ ha nụrụ agha onye Igbo abụrụ osote onye isi obodo. Ndị ụfọdụ ihe ndị Igbo adịkwa na mma asị gịnị na-eme mgbe ndị agha ji wee bịa chụsaa ọchịchị ndị nkịtị anyị fụrụ ka o si wee dị bido mgbe anwa ruo kịta ihe niile a na-eme dịka a ga-asị na akpacha anya na-emegide ndị Igbo. Aha ọchịchị o nwere onye Igbo a ga-atinye mmepe ụlọ ọrụ dị iche iche a na-arụ n'obodo ndị ọzọ ụlọ ọrụ etiti dị iche iche a na-arụ ụzọ adịghị. Anyị nwere ihe onyinye kol onye nọ n'isi ọchịchị anyị kịta bụ Buhari. Anyị rutere ma ọfụma na mgbe ọ na-achụ nta vootu ọ bịara Enugu si tinyere ya si na emere ana na ya ga-eme sure na ya ga-akwado ọfụma jisie ike fụ na egwupụtebere icheke ahụ ka e were ya na-amụ ọkụ. Mana ruo taa o nwere ihe ome na-abụrụ kịta ekwusiwere okwu ịnaghachi azụ o nwere ihe gọọmenti kedu ihe ọzọ ị ga-asị na abịa mee na be anyị. Mana ichefu na ewe jere si na ewere ka ya na-enede ndị oke ise tie elu ya hapụ ndị tinye elu ya ịmara okwuru nke itinye atinyere ya bụ just ihe a bụ ka o wee kwuo maka na ya ji wesi na ọka o wee kwuo bụ kedu maka mgbe ndị amị na-achị oge ọ bụ onye isi ala kedu ihe o mere ndị akụkụ ebe a o nwero. Ihe a na-ekwu bụ na etu ndị Igbo si were ya bụ ka o si wee na-eme ha. Mgbe ọ nọkwara n'oge ndị agha Abacha bụ onye isi ha chịrị ọ nọ n'ọkwa ndị na-ahazi maka ihe mwepụta ewepụtara maka iji ego mmanụ wee hazie obodo. Kedu ihe o mere ala be anyị kedu ihe o mere na be anyị? Ụzọ kwuru ụzọ ka ha na-arụ na mgbago ugwu ụlọ akwụkwọ kwuru ụlọ akwụkwọ ụlọ ọgwụ ihe a niile nwere ya mee n'ebe a o wee bụrụ ya bụ ihe na-ewe ndị akụkụ be anyị iwe o wee jee sị na atụnyeghere akwụkwọ. Iwu obodo kwuru na obodo niile nọ n'obodo Naijiria so wee nwere ihe Naijiria. Ọ bụrụ ọ masịrị gị ma ọ masịrị gị ọ bụrụ ma atụnyere gị ma atụnyere gị na ihe a na-ekwu bụ na ihe a bụ ihe anyị ndị anwa ọ na-ene anya buru ọkwa niile wee bunye gịnị ka a na-eweta atinye n'ọbọ akụ obodo anyị. Ihe ka ị ga-ene anya iwe kwuo ya bụ ndị a na-eso iwu a sị ka ewepụta ndị na-akwado ya ezigbo ihe ka ha na-eche. Ọ bụrụ na ndị Igbo bụ ndị aka siri ike na-agba mbọ na-achụ onwe ha kedu obodo anyị ga-eje wee sị ọ bụ na ọ bụrụ gọọmenti steeti ma ọ bụ ndị okporochi ime obodo kedu obodo ị ga-eje wee fụ ihe kwubara ebe anwa dịka ihe mmepe obodo ị ga-asị na gọọmenti etiti wetara. Kamgbe ndị Igbo anyị amarala na anyị nọrọ onwe anyị. Ọ dị mma nke ọzọ ụkwara ewu ugbu a bụ na ofu izuụka ka anọkwara ndị ọchịchị etiti dịka isi kwuo wee họọ ọkwa ndị ga-anọ n'ime obi ndị na-enyo mpụ na mmecha mpụ na awọ nke EFCC. O wee bụrụ na emechara ihe a niile họcha ọkwa na-enweghị ndị Igbo maọbụ ndị si ọnwa anyanwụ so ya maọbụ ndị ndịda
mana ewe ndị ugwu were mmadụ abụọ ndị nke ọzọ ewecha ndị wechara ma mmadụ abụọ na ihe ndị ọzọ ga-anọ n'ime obi a dịka isi kwuo ebe ọ bụ na anyị niile bụ Naịjirịa gịnị mere eji kpapụsịa mana emechakwara ndị ụlọ omebe iwu nke seneti Victor Umeha wee si ọnwụ si mba na ihe a kwa alụ na ihe a jọgburu ude na-esigbo nka ihe ka m na-ekwu kedu ịma na ịkpọ asị afụbeghị m ebe ị ga-akpọ mmadụ asị o were ịfụnanya wee na-eso gị onye a jụrụ ada ajụ onwe ya emegbugidekọta ndị Igbo kpọgide ndị Igbo asị mekpakọta ha arụ ebe ha nọ enwe ọgba aghara emebie ihe ndị Igbo gbuo ndị Igbo enwe ihe mere ihe a ka emegide ndị Igbo na-asị kedu ihe anyị mere ọkwa na onye a butere ndị ụfọdụ ụmụaka anyị ụfọdụ ji wee na-asị na ndị Igbo ga-enwere onwe ha ka ha jee kwuru na onye a jụrụ ada ajụ onwe ya onye isi na o so n'ezinụlọ esie nri ama ebunye ya ọ sị ka ya nwụọ mmiri anarị ya iko mana o ruo n'ọrụ achọba ka ọ rụba orugo mgbe a na-atụnye abịa gosi ndị Igbo tinye onye isi ala kwuru sị na onye ruo kịta na ọ ga-eri na-egosi okwu o kwuru gosi na mbụ na ọma ihe ọ na-eme na onwe ndị ọ kpachara anya megide mana mụ a na-asị onye ọbụla tinyere onye masịrị gị mana afụghị m ebe ị ga-eji akpọmasị wee na-eso mmadụ ihe niile omume niile na-emesi ya etu niile esi ya ihe niile na-eme megide ebe ọ nọ bụ ịkpọ asị kedu ka ọ ga-esi wee bịa afụ gị n'anya ọ dị ma tupu anyị agbapụ ekwentị mmadụ onye na-eweta ya ọnụ ụlọ ikpe nọ na Rivers ya Port Harcourt anọ na wee kwuo na ndị otu ndọrọndọrọ eji ezisa wee mara na otu ha si họọ ọkwa ndị ga-esochi obodo Rivers enweghị isi na ha chefukwa iwepụta mmadụ anyị kwuru ya ebe a na mbụ onye nọbụ na mbụ chia Rivers steeti abụ Chibuike Amechi ya bụ minista na-ahụ maka njem kịta nwa amadi a ada anụ ihe nwa amadi a bụ onye amarọ ka m ga-esi wee kwuo ya mana ihe a bụ ngasị na ajịja onwe ndị be anyị na-akpọ ajịja bụ ka mma ma maka akọwa nwe ya ka ghọta bụ ihe mmadụ ga-emecha asị ka ọ bụ si na-ekwensu ajịja bụ ihe ịmakwa na ọ dị njọ ma ọ na-imekwa na o nwere ike ịmagide gị ma na o nwere ike ahụ o nwere ike ịpụta na ya imebi ya mgbe ọ pụtara isi na ịmaghị ihe na-eme iwu dị ndọrọ n'ọchịchị a ha ji hibe ya na-ekwe ka a ga-esi wee mee ya na mbido oketa ọbụla agba ọbụla anọ na ya nwere iwu na-achịbi ya kedu ihe na-ese okwu ha bịara ha gbaa n'ụba ndị nke ọzọ asị na ha nọrọ onwe ha ndị nke ọzọ asị na ha bụ ndị ezigbo ndị otu ndị nke ọzọ asị na ha bụ ndị ọha ka otu ma ka ndị otu etiti ma iwu ma ndị nke ọzọ bụ nke Magnus Abe wee jee wee mee nhazi ha ka ha wee chọpụta ndị ga-edu ha wee mee ka iwu si wee kwu ndị nke Amechi wee jee mee ihe iwu ekwurọ wee chịpụta ndị ha si na ndị a bụ ndị ga na-achị ha ahaziri ha ọnọdụ ndị isi otu ndọrọndọrọ a na Rivers ya bụ ndị nke Amechi họ ndị nke ya ndị nke Magnus wee jewe n'ụlọ ikpe wee kwuo sị na ndị nke Amechi bụ adịgboroja na iwu amarọ ndị ha bụ n'ihe ọbụla ha na-eme na iwu amara ya na ihe ọbụla pụtara n'ihe ha mere na onwere isi na ndị mere ihe iwu chọrọ bụ ndị nke Magnus Abe ndị nke Amechi ịma na ndị gọọmenti a onwere ihe dị ya ka ndị ikpe kwuo ha emewe ihe sọrọ ha anaghị ege ntị ha gbachi iwu kwuru iwu ụlọikpe kwuru mewe ihe sọrọ ha nọrọ ndị agha chịpụtara iwu si ndị ụlọikpe si na onwere ihe na ha marọ ndị ha bụ na iwu amarọ ha ndị a iwu amarọ eje hazie onwe ha jee chịkọọ ndị ha ga-ahọpụta ga-eje dọrọ ha ndọrọndọrọ
ha họpụta ndị a si na ndị a bụ ndị ga-eje ma onye ga-abụ gọvanọ ma onye ga-abụ nke a ma onye ga-abụ nke a ma onye ga-abụ nke a. Ndị otu Magnus Abe ejekwa n'ụlọ ikpe jesi nekwa na ndị a na ụlọ ikpe ekwu ọzọ si na adịghị adị ihe anaghị adị na-adịghị adị na ihe ndị a mere na a na-achịkwasị ụkwụ n'ikuku na ha fọrọ ka ị ga-abịa wuo ụlọ n'ikuku na ọ ga-enwe ebe ọ kwụdoro ma iwu kwuru na ihe ahụ na-eme na o nwere ebe ọ kwụdoro ihe ọbụla dị ya n'elu enwere ebe ọkwụ. Ha gba nkịtị ha ejewekwa n'ụlọ ikpe ọzọ ha jee ụlọ ikpe nke ịtọ ekwukwasị ihe ndị izizi kwuru ka ha kwuru ma mgbe ha ewepụtago onye ha na-agbagharị na-achụrụ nta ndị ga-abịanye aka na-asị na onye a bụ onye ga-edu ha na onye a bụ onye ga-ejere ha jee anya ha kịta ụdị ihe mee na Zamfara emega ebe anwa mana ha ka na-esi ọnwụ na ha ga-eje Supreme Court. Ụdị ekwu a ya ekwe agba isi akwara a na-eme ihe a etu a ka ha na-eme buru ego werekwa ụjọ iyi ụjọ wee na-ejekwu ndị ọkaiwu ka ha menyụ ha anya mee ka ha mee ihe kwesịrị ime. Kedu ihe kpatara na mmadụ ama ụlọ ikpe kwuo ihe gịnị bụ na mmadụ ama ekwe mana iwu kwukwara na onye ekpere ikpe kpegide ọ bụrụ na ọ masị gị ma ihe kwuru adịghị gị mma nke elu ebe a ka ha na-asịsị na ha ga-eje mana anyị na-anya na ihe soshal midia ha na-ekwu ọ bụrụ ihe iwu kwuru ka ndị kọrọgbago ndị akọrọgbada mana ihe a gosiri na oke ọchịchọ ekwe erika n'ime ndị na-eme ihe ndọrọ ndọrọ n'obodo anya. Ọ dị mma ugbu anyị nwere ike isozi wee tinye ọnụ ịmụ ihe nle anyị kwupụtara ebe a na-anụ n'olu Amaechi Ugwuele ihe gbasara ịkọwa ihe na-eme n'obodo anyị. O doro ya nke ukwuu n'ụlọ anyị ebe a ya bụ na gị na-ege anyị ugbu a nwere ike ichezi ọnụ na ya 09903 maọbụ 09977771009. Onye na-akpọ? Nna m ekene gị. Ekelekwa m Emeka. Nwanne gị nwoke Chukwu Emeka na Ekwulọbịa. Gaa n'iru ezigbo mmadụ. Ana m ekele Amaechi. Nwanne m nwoke nọ na ebe a. Amaechi. Emeka daalụ. Amaechi anyị tụrụ anya gị n'izu ụka gara aga anya fụrụ gị. Anọrọ m ya biko onye adịla gị mwute. Ọ na-adaba. Daalụ. Chukwu gọzie gị na ezinụlọ gị. Daalụ ise. Amara m ndị a na-achị achị ha chere na iwu ka ha na-achị, ha chere na ndị enweghị uche ka ha na-achị, ha chere na anụmanụ ka ha na-achị. Ana m eche na mmadụ na-eche uche, mmadụ makwa n'ihe. A tụnyere ha n'oge gara aga, ha kwegasịa nkwa dị iche iche n'ala Igbo a, mana ihe dị ka arọ ịnọ ma ha aga kịta onwe mgbe ha chetara ala Igbo ọ bụrụzie ụbọchị a ka ha chetara ala Igbo na ha ga-abịa hiwe ihe a na-akpọ mmepe n'ala Igbo. Ya bụ na ha mabụ na emepe ha ala Igbo emepe. Ihe anụwa o doro ha anya nke ọma n'ala Igbo a na ọnọdụ ya jọrọ njọ. Ha gbachie nkịtị kemgbe ha bara n'ọchịchị. Ewa ndị a aghọgbuo onwe ha na-aghọ ncha. Anyị na-asị ụmụnne anyị biko ndị ala Igbo ka anya saa unu. Ọ bụghị onye kwuru n'ọnụ ka a na-ege. Unu lezie anya ka amara ndị a ga-atụnyere ọchịchị, ka amara ndị a ga-atụnyere na ndọrọndọrọ ọchịchị a na-abịa abịa, ka a tụnyere ndị ga-azọpụta ala Igbo a. Ala Igbo nọ n'ọnọdụ ọjọọ nke ukwuu. Anyị chọrọ ndị ga-echeta anyị. Ilezie anya fụ na enweghị ụzọ n'ala Igbo. Ile anya n'ala Igbo a ọtụtụ mmadụ enweghị ọrụ. Ọ bụrụ na n'Enugu enwere ihe eji ewe ndị mmadụ n'ọrụ, amaghị m otu a ga-esi ekwu ya n'asụsụ Igbo. Kama ị ga-abụ na abụrụ na emepe ihe ahụ dị n'ala Enugu, ị ga-ahụ na ọ ga-enye ọtụtụ mmadụ ọrụ n'ala Igbo a. Ya bụ igwupụta icheke ọkụ. Ichekwa ọkụ ahụ sịbịa mepee gwupụta gwupụta ebe ọbụla ọ dị ka onye ndị ala Igbo anụnwe ọrụ. Ụmụnne m biko anya saa unu
ka anyị tụnyere ndị ga-echeta anyị daalụ na-arụ a na-abịa abịa. Ọ bụrụ ihe ọzọ m chọrọ ikwu bụ biko dododo ndị anụnwa na-esede okwu na river steeti ile anya ịfụ na oge ha abịa agụgụ ụbọchị ha ọnụ Chukwu tinyere ha ọgbaghara ha ga-anọgide na ọgbaghara ahụ emechaa ndọrọ ndọrọ ọchịchị. Otu ọ dị unu echegbuziri onwe unu hapụ ha ya jee nnọọ igbusi onwe ha ebe ahụ mgbe emechiziri ndọrọ ndọrọ ọchịchị Chineke na-eme ya. Daalụ Chukwu gọziere m. Daalụ. Onye na-akpọ? Hello, good evening. Gwa ya afa gị. Ike na-akpọ. Onye? Ikechukwu. Gbasie mbọ ike sụọ Igbo. Ikechukwu gaa n'ihu. Nwanne anyị nwoke wụ Amechi na di nwoke wụ Maazị Chi. Daalụ. Achọrọ m iji obodo a mee ka ndị Igbo anyị mata na o kwesịrị ka anyị rịọ Chineke amamihe n'ihi na anyị dị ka ndị nọ na-ata ahụhụ na aghụrị mana anyị amaghị ụzọ anyị ga-esi wee nwee mgbapụ n'ime ahụ ahụ anyị nọ n'ime ya. Ọ na-ewute m na ndị ahụ ụmụnna anyị ndị isi anyị ndị na-eleta anyị nọ na mgbago Abuja na-enweta ihe ụkọ anyị si na ha nọ ebe ahụ na-ewetara anyị ụkọ anyị. Ọ na ha ama m ka ga-asị na ha macha ihe ndị a ọ na ha amaghị ya ọ dịzị ka a ga-asị na-eji ha were na-emere ụmụ ihe egwuregwu. Anyị onwe anyị nọ dịka ụmụ nne na nna ha nọ n'ebe dị elu na-aga akpatara nri mana ahụ mgbe chi jiri onwe ya anyị ga-ahụ ha amere dị a dịka daalụ ugwu a na-ele ha anya daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Daalụ. Onye na-akpọ? Ọdịmma, anyị ga-ewere ofu onye ma ọ bụ mmanụ na-agba ka anyị wee ike wee na-apịachi. Onye na-akpọ? Ekene gị. Mgbede ọma. Ọ ga-adịrị gị mma. Biko gwa ya afa gị na ebe isi agbụ. Aha mbụ Nnamdị, esi m amaghị nzapụ. Nnamdị gaa n'iru nwanne. Ihe anyị na-ekpe ekwe ya bụ Chineke nye anyị ihe onye ga-achọrọ anyị ndị a na-atagbute ihe anyị rụrụ n'ugbo. Mee na agụ niile obodo niile anyị rụrụ n'agụ ma ji anyị rụrụ n'agụ na ọvụọ ebe ekpejifere nwega n'ime. Daalụ. N'obodo anyị ndị gburu na-akwa ụlọ njedori. A na-echekwa obodo anyị. Chineke ise Chineke ga-achụfụrụ anyị ndị ajọ mmadụ n'obodo anyị. Daalụ. Onye na-akpọ? Ekene gị. Tata nna ha agwa bekee ọgwa. Gaa n'iru. Ihe m na-achọ ka m kwuo ebe a bụ na olugo oge ọ na-elu. Gwa ya afa gị. Afa m bụ Eze gaa n'iru. Tata adịsị ewere afụjirikwa ọnụ wee na-akọ mgbe nke ọzọ dị nke na-agara echu a ga-ebupụta ichekọ ọkụ a dị n'obodo a ka eji wee na-enye ndị mmadụ ọrụ na a ga-eji ya esi ọkụ n'obodo a. Ha echechego kịta na enweghị ihe ha lụrụ n'ala Igbo echekwa ihe ọzọ asị ọzọ a ga-atụkwa. Ihe na-ekenegodu Chukwu okike ọbịa masị n'elu bụ na ọ na-anyụkwa ha anya maka na ndị si ebe aje na-atụ asị ahụ na asụ n'otu ahụ macha na-etesele bịa ọkonye nke mgbago ebe akụkụ mmiri a na Rivers steeti kịta a na-ama ekwu ya kịta n'udo ma obodo anyị ru na were eji eje mee ndọrọndọrọ ọchịchị na ọ na-enye enweghị ihe ọma na-abata n'obodo a. Amachara m ndị tinyechara aka ebe ahụ ha zụtara akwụkwọ eji aje nzọ ndọrọndọrọ ọchịchị nke a ga-anọ n'ime ya. So ihe na-achọ ka m kwuo bụ nke a na-akụ a ga-edozi ala Igbo maka ebe emebiri n'oge agha bụ asị ọzọ a ga-eji bata ka a na-achọ onwe ozi ọzọ a ga-akọrọ ndị Igbo ya na ji bụrụ nke a wee bata. Daalụ eze. Onye na-akpọ? Ekene m gị Chizan. Biko gwa ya afa gị na ebe isi agbụ. Abụ onye ka ozu ya na-akpọ Hasbi Enugwu akpọ. Onye ka ozu gaa n'iru ma ebe ya nkenke o. Ihe a sị na emere na
isi obodo anyị bụ ihibe otu ga-ahụ maka mmepe ala Igbo ọ bụ ihe magburu onwe ya. Nke a na-egosi na ọ bụ na anyị nwee ndidi na-agba mbọ na-agbasi mbọ ike na ịhụ na ihe ọbụla anyị na-ayọ n'ọchịchị etiti na ọ bụ ihe a ga-emere anyị, dịka anyị na-ekwu okwu maka ịhazigharị obodo a ka onye ọbụla ghara ịtụfu olileanya ka dị. Ọ bụghị ekwuo ya ụnyaahụ inye anyị ya taa, otu anyị ga-agba mbọ hụ na nke a gara otu a ka nke ọzọ ha ga-esikwe ga ọ bụ na agbasi mbọ ike kwudosi ọha na eze ike pụta ha si ekwu okwu ya. Ọ nwere ike ọ bụrụ na enye ya na nke a agba nke a, o nwere ike ọchịchị ọzọ ga-abịa ha ga-enye ya pụtara n'ike nke Chineke. Ọ gaziere anyị n'aha Jizọs. Daalụ. Onye na-akpọ? Nwanne gị nwoke gaa n'iru. Omega ebe Omega gịnị ka Omega pụtara? Biko gbaghara m. Gwa ya afa gị n'Igbo. Ọ dị mma, ekwentị na ịkpọ anyị afa gị ga-abụrịrị afọ Igbo. Anyị anaghị aza afọ ọzọ na-abụghị afọ Igbo n'ọnụ ka ya na-akwalite ebe Igbo, mana nketa uwe ka a si metụ onye ọbụla maka ka o si daa taa onye ọbụla tietụ ọnụ ya. Amechi ka anyị na-apịacha maka na oge na-asa anyị kwarapụ. Kedu na nchịkọta okwu gị, kedu ihe ị ga-enye agwa ndị Igbo kachasị ugbu a onye anaghị ejegharị na-asị ha bịa ya aka na-atụgasị alụ ihe dị iche iche? Cheta na ihe a n'ọkwa ndị omebe iwu ka haziri ya wee kwekọrịta na a ga-eme ya. Ọka abụba ekwe iwu aka bịa ugbeghọkwa aka na ụmụ ihe dịgasị iche iche a na-emegasị ka esi aha ọkwa na-echefu ndị Igbo. Na ọ dịghị ka ọ bụ ndọrọ apụtara mere na ndị Igbo na-etetazi n'ụla maka na echefuna na onye isi n'afọ oge ahụ a na-aha ọkwa gbasara ndị na-achụ mpụ ọnwụ na ihe ndị ọzọ n'ala anyị bụkwa nwaafọ Igbo nọ na isi otu a na-enete ndị a na-ewe n'ọkwa. Dịka ofu onye si kwune na ụlọ omebe iwu ekwu si kedu ihe a na-abịa ekwu na onye isi n'afọ na ahọrọ ọkwa oge ahọrọ ya bụ Igbo, onye isi Igbo. Ka ezi ihe o ji eme agbagha mgbakwusie ihe ahụ ike tupu a na-ewetara ha ọha ha, tupu ndị dịka Victor Ume aberibe ha na ndị ọzọ wee babazie mba n'ime ya. Ihe mụnwa jụkwara ụdị ajụjụ a wee kwuo si na mgbe anwa na o tegokwa onye isi ala wetara aha na mgbe anwa o wetara ya bụ mgbe anwa ọ na-eweta ndị Igbo adadị ya, ndị Igbo na ha ekwugidego wee mechaa etu esi wee mee wee dosie ebe edosiri ya si na-ekwu ya na ha kwukwara mgbe anwa sị na ihe adịrọ mma na ndị Igbo adịrị ya, ndị ndịda Naijiria adịrị ya, si kedu ihe ha ga-eme edosi etu anwa. Kemgbe anwa nwere ọzọ onye tinyere ọnụ na ya, ha rụchago ọrụ ha rụrụ wee kwuo wee gosipụta ebe ọ na-eri mperi pịachie akwụkwọ wee dose sizia ndị ọha mmadụ na ebe anwa na ọ bụzi unu ga-ekwuzi ihe ga-eme wee pịachie akwụkwọ dosi ya wee rụzie kịta ewepụtara ya ebunitekwu ya ọzọ wee kwuwezi etu esi wee kwu. Mana anyị chọrọ ikwu bụ na ndị Igbo ga-akpachapụta anya ha, tinye anya na mmiri, mara ebe ya na-azọnye ụkwụ. Ọ na-ewute m na ndị be anyị na-eme ka ha mara obodo ha nọ na ya. Ọkwa abịa mmadụ dịka nwa afọ Igbo dịka Chris Ngige bụ minista na-afụ maka ndị ọrụ, ọ bịara sị anyị na onye isi ala chịcha si tinyere akwụkwọ n'ọchịcha na mgbe ọzọ a ga-atụnye akwụkwọ na ọ ga-eru ndị Igbo, ndị mgbada ọdịda anyanwụ Fashola pụta kwuo nke ha. Amarazi ha a na-ekwu ka ha nọ ka ndị Igbo na-asị ha na ha agafekwa na ọ bụrụkwa ọkụkọ nọgụkwara n'ọbịa nnukwu emejikwanụ ahịhịa nkịtị wee jide ya na o tegokwanụ nke a wee pụta ọzọ ewesị oke ka ihe ha niile na-eme. Kedu ihe onye isi ala kwuru? Kedu ihe ndị ya na ya na-arụ kwuru? Kedu ihe ha kwugoro wee sị ha sigo ka ihe a na-eme biko ndị mmadụ na-ewe n'iwe, ndị o metụtara unu ewe n'iwe, si wechite ihe azụ ka ha dozie ya weghachite ya ha ekwuru ya. Ihe anyị na-afụ kịta mụnwa anọrọzi na a na-asị
na nke mbụ ka emewe ka afụ n'anya ekwe ka Igbo kwesịrị ịnọ na ya na n'ihe gbasara etu ndị gọọmenti etiti si wee na-emeghị ihe na-eme ha n'ala anyị. Ọ dị mma, olu Amechi Ugwueli nke na-akọwa ihe na-eme n'obodo n'ụlọ ọrụ anyị ebe a ka ị nọsoro ugbu a. Ana m ekele ndị niile kpọrọ ndị okwu ha na-abata. Biko ya ewute n'ụlọ echi anyị ga-eme ya n'ụzọ omenala, ma onye mara ihe iwu emezina ya. Anyị chọrọ udo n'ala anyị, ka onye ọbụla onye zọba nke ya ọbụrụkwa na ajọ mmadụ, ka ndị Igbo mara na akụrụ ụnụ na ọ ga-abụ nke ọmama. Ndị Igbo biko mee ka akụ ụnụ nata ụnụ, mana onye ọbụla ọtụta na alụ ka anyị ga-esi wee dozie ala anyị. Bịanụ nata n'obodo, kwadonu nke anyị na-eme, ọ ga-adịrịrụ ụnụ niile na mma. Chineke gozie ndị Igbo ebe ọbụla ụnụ. Ana m ekele gị Tobechukwu Tobel, otu isi ahazi ihe niile wee na-atị ya na YouTube, ụwa niile wee na-anụ ya. Ndị ụwa nọ, ndị Igbo nọ na mba ụwa lata n'ala Igbo, bịa n'usoro ka anyị dozie na ihe niile nke anyị na-eme, kwadonu nke anyị na-eme ebe a ka ụwa wee na-anụ olu anyị. Ana m ekele unu niile. Echi anyị ga-eme ya n'omenala. Cheta na abụ m Chizzy Ani.